Ndewo ndị be anyị abịakwana m ọzọ ka mụ na unu nọrọ ya. Ọ adịla anyị niile mma, ọ adịla nwoke mma, adịla nwaanyị mma, nke onye chiri ya zelo. Ana m ekene onye enu na-ekene onye ana. Ibe nji maka ya wee bịa tata bụ ibe a na-ekwu onye agha na nwanne ya. Ndị Igbo na-ekwu okwu na-asị onye agha na nwanne ya. Ọnya ka m bịa ka ntụnye ọnụ, mana bifo ngaba n'iru ka nkọtụrụ na akụkọ ibe mene nji wee decide ya ịbịa kwuo okwu n'ibe gbasara ibe a. Onwe mgbe m nọ Abuja many years ago, ịghọtago. So mụ na onwe ezigbo enyi m nwoke ụkwa nnukwu mmadụ na civil servant, ịghọtago, na anya bụ Abuja. Mụ na ya wee yiri wee jebe ije chọ kọntraktị. So ebe a na-achọ kọntraktị, nnukwu ọfisi a na-achụ ya bụ na Federal Secretariat, and the man dị in charge bụ onye Hausa, mana onye Igbo na-eme ya assist ma ebe ya bụ akọ nkenke. So mgbe anyị ji wee bata ma tụọ na ana ịmaga onye Hausa kenecha anyị, jụọ anyị be anyị bịala igwe ya. O wee sị na enwe kwota na ijekwube onye be anyị bụ onye Igbo ka anyị kesịrị ya na nke ya na kwota ya ejugo, ịghọtago. Adomela anyị ntatenu, anyị soluta granọt onye anyị tii ba na-aṅụ ma ọsị ya na ọsịrị ịmaga ụlọ kọwachala anyị ibe ka nwanne. Anyị lutezie na nke onye be anyị akụgide aka n'ọnụ ụzọ, o kwere emeghela anyị ụzọ, mebi o sigo na kamera wee bụ anyị, ịghọtago. So anyị chegide mgbe o ji wee meghee ụzọ, ọ sụbala anyị oyibo kedu ibe anyị bịa ime, onye ka anyị na-achọ. Anyị kọwachala ya ka anyị si wee nweta ọfisi ya. Ọ sị anyị get out, na o nwere ibe ọma emela anyị, and anyị aghachighị netekwa n'azụ. Akwetago of course na ibe awute anyị fụọ ntụgharịkata uche si enyi wee udo. Ọ bụrụ iwu na anyị niile ga-adị oke, ịghọtago, na mara ibe na-ewu amakwụmụdị mmadụ abụnụrụ ya. So bịa wuri ya. So ibe na-achọ ikwu maka ibe a bụ, ọ bụrụ ya anaghị am na mfe onye Igbo na maghara enyere ya aka ma ọ dapụtara m enyere ya aka. Ọbịa bụrụ ya anaghị am na mfe onye Igbo na maghara ekenie na bata ya, ịghọtago. So onye nwa ka nna asị ka ntinye ọnụ, bikos ụmụ be anyị na-eme ya ọ dịrọ mma maka odoma anyị na nwoke ahụ kịta. Ọ bụla Yoruba ma onye mba na ọzọ gafeta, ọ ga-enyere ya aka. Ị na-enyeziri ya aka ma ị nyerela onye Igbo. Onye ọbụla mma na ị na-asọ Igbo brothers ga-asọ, onye anwụ ga na-eweghị na ịmara ibe eziokwu, mana ọ agwa gị bikos ọ gbasara o nwere ibe o ji eme. Ma ụdị akwụkwọ sọrọ ya gị gụọ, ụdị ego sọrọ ya gị nwee, ma ibe onye Igbo ị na-asụ ya ọsọgodi ya bụ na onwe gị ibe ndị Igbo ma eri butuo nwanne mmadụ niile abụrụ ofu. O kwetago na ụdị ibe a mee iwere ya mụrụ ibe move forward, bikos ị mara ma onye nke anwe isi na imere ibe na ma onye nweghị enye gị aka, onye nke chọrọ inyezila aka bikos of experience gị. Anyị niile mebe ibe wute experience nọ mewe otu o si dị anyị n'obi. Onye ga-azazi ibi ya oku, ịghọtago. Ị na-achịkwa m na o nwere onye emejogo anyị niile n'ụdị dị iche iche, na ọgwụ ị na-anya ineghele na onye Igbo even family isi na ya ọ na-abụba ncha niile bụ n'anya, ịghọtago. So onye nwa ka nna asị ka ntinye ọnụ ka m gwa ụmụnne anyị nwoke ụmụnne anyị nwaanyị na-eme ya nyarapụ nya wepụ aka ebe ahụ na ọ dịrọ mma. O nwere ka o si wee dị mma iwu onye Igbo ị na-agba ebe ka ịgba eje ka agharizie onye ka ị na-agbakwu. Ndị ahụ ị na-agbakwu ga na-amụghị amụ. Onye amakwa ebe o si eriri ya eri, onye amara ebe o si tikwele eti. Onye ka nsị ka nchetala anyị amakọdụ jee ige onye Igbo ntị, amakọdụ kene nwanne nwoke, bikos ị mara ma ọ bịa inyere gị aka. Ọ bụrụ ibe niile bịakwute gị bụ ka inyere gị aka. Ọkwetago ọkụ uche anyị dị ya. Ọka akwụkwọ nwanne unu nwoke Kenechukwu, onye nweta ozi ya atụsa ka anyị na-amụta na mmụta ka anyị bịara. Onye nwekwe nke ọ akụzila anyị, ọ kụziela anyị. Onye nwe kọmentị ya jee tinye aka n'ibe a na-eme na ibe niile agbasala anyị niile, wee na-asị na ọ ga-adịla anyị niile mma. Ndewonu, ngwanụ ka anyị nwee na next video. Onye agwalụkwe agwakwu ya ọzọ.